You go inside house, come out. We see one man for there. This is what we are saying in Nnachi today. Today is the 27th of November 2022. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ụkwụ ndị iro gị bido gawa warawara na be gị. Anya nke gị kwesịkwara ịga warawara maka ndụ gị. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa obodo Nnachi akparala ụmụ ikorobịa 10 bụ ndị ugwu ndị a na-enyo enyo na ha ga-eso na ndị ọchị ehi bụ ndị na-egbu mmadụ na-atọrọ mmadụ nakwa ndị na-eyi ndụ ụjọ n'ala Igbo. Ha bụ ndị ọrụ nchekwa nwudere ha bụ ụmụ ikorobịa ndị ugwu ebe ha na-agagharị n'ime ọhịa na ya bụ obodo. Dịka a na-agba ha ajụjụ ọnụ, ha sịrị na ha na-arụ ọrụ n'ụlọ ọrụ nke ndị China nọ nso na ya bụ ebe, mana ya bụ ọsịsa ejuchaghị ndị ọrụ nchekwa ahụ. A sịla na Solex si, kama lere onyonyo ya. This Chinese company where they here. Yes. Now we on the work, all of you, the 10 of you. All of us. So how come when I leave the company, come enter Nnachi? And which road will I take enter this place now? We don't get work today. That is why we say we go yawo inside bush. Make una go do wetin? We go yawo. Learn. We go play inside bush. Play inside bush. Okay. So we now come back behind. We miss road. That is why we enter here. Okay, we miss road. Yes. We don't know where to. We see the motor. So if we put a call now and close to that company now, then go prove say una they work with them, but yes. The 10 of you. Yes. All of you get ID card. And some of us. What's your name? Are you? AM2. AM2. By your name? What's your real name? Not be AM2. Anas. You are from where? From Castina. Kaduna. You from Castina? All of us. All of you are from Kaduna State. So who can come to that company? How will take enter this side? And our carriers come. Who? We can't do work. Now work we come for. Which kind of work when they do there? And some of us are carpenter, welder, different work. And when I know see another place where I go play now to enter bush. And 10 of you know Sabi Road again. When I found when I say for this village. You see motor come out. You see motor come out. You see, we can't hear. Ask one person here. It's a wait. You go inside house, come out. We see one man for there. This is what we are saying in Nnachi today. Today is the 27th of November 2022. They said they missed their road and they entered our village with sticks. We on a stick there. Those are sticks we want to carry. They carry stick, enter Nnachi. But fortunately, our men, they are very gallant. They were able to apprehend them. The CSO is here too. This is what we are saying in Nnachi. Akwụhụla ya bụ ihe onyonyo. O wee bụrụ ihe dị mkpa na onye ọbụla ga-agbado anya n'oge dịka oge a. Onye ọbụla ga-ehi aka n'anya. Onye ọbụla mụrụ anya. Onye ọbụla kee nkwụcha. N'ihi na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe ọbụla. Onwe okwu ọbụla ị hụrụ batara n'obodo gị bụ okwu nke ị na-amachaghị. Gbaa mbọ ka ị kpọtụrụ ndị ọrụ nchekwa nọ n'obodo gị ka e were ehihie chụwa ya bụ ewu ojii. Daalụkwa gị onye na-esonye bụrụ ya esonye, ekelekwa m gị wee na-asị gị jidekwanụ ka iji. Gaa taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ekiri ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na TikTok tikiere m atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a. Tụsawara m ihe onyonyo a ka anyị zọpụta ụmụnne anyị ndị nọ n'obodo. Daalụkwanụ ndị nke m.